Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Ọ ga-adịrị anyị mma n'ụtụtụ, dịrị anyị n'ehihie, dịkwazịrị anyị mma n'abalị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa na anyị ka na na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala, na ebe anyị kwụsịrị bụ ebe ndị amị ahụ kwuru na isi ha agaghị aba n'ọba ekere ede, wee nachigha azụ. Oge Chike nụrụ na ndị amị a agbaala ọsọ, Chike wee buba egbe ya n'ụlọ, wee na-echezi ka Ada lọta. Mana ka Ada si bụrụ onye alụrụ ala, Ada alọtaghị ụbọchị ahụ. Ada gbara gaba na nke nwanne ya nwoke, na-eche ka iwe Chike wee fuo. Ọ nọrọ ebe ahụ abalị 2 tupu ọ lọta. Oge ọ lọtara, Chike enweghị ihe ọbụla emere ya, mana Ada amarana na mmiri ọkụ na-egbu mbe, wee wụsịa ahụ, bidokwa na-esi nri na-enye ndị ezinụlọ ya. Mana nke ọ na-emezi ugbu a bụ na ndị enyi ya ahụ, ọ naghị akpọzi ha abata n'ụlọ. Mana ihe ọ na-eme bụ ọ lesizi ahịa, ọ chọrọ ndị enyi ya gawa na be ha. Nke a na-enyezi Chike obi aṅụrị, maka na o nwezighị nwoke na-achọ ya abịa n'ụlọ ya. Otu nwoke Nnewi si na ihe na-ewute ya abụghị na nwoke ibe ya kpọrọ nwunye ya na-afịọ ya aka ya aka n'azụ, kama na ihe na-ewute ya bụ iyi na mkparị nwunye ya na nwoke ahụ na-afịọ ya aka n'azụ ga na-enye ya oge ahụ ha na-afịọ onwe ha aka n'azụ. Otu a ka ha si wee nọrọ. Alụmdi na nwunye ha abụzighị nke nwoke na-akọrọ nwunye ya, enebara nwunye ya anya, ma ọ bụ nwaanyị inebara nwunye ya anya. Agbamakwụkwọ ha gbara n'ụlọ akwụkwọ, n'ụlọ agbara n'ụlọ ụka tupu agha ebido enwezighị isi, maka ọla aka e nyere ha dịzi ka ọla agbabara nkịta n'ụkwụ. Otu a ka ha si biri. Mana nke na-enye Chike ọṅụ bụzi na ọ naghị akpọ ndị enyi ya ahụ abata n'ụlọ. Adịnwazighị ihe ọzọ, ọ bidorokwara na-atụ Chike egwu, maka na ọ maghị ihe ọ pụrụ ime. Otu a ka ha abụọ si wee debe ihu wee biri. Ugbu a, Ada amatala na ọ bụ Chike nwe ya, nwekwa nwerekwa ego ọ kpatara, maka na ọ dịghị ihe ọzọ, ọ bụ akwa Chike ji edine ka ọ rere wee nye Ada ego o ji wee bido ya bụ ahịa, wee na-azụ, wee na-azụta ego. Chike wee kwuo n'obi ya na mgbe ya bụ aka nri ji, na ya na-enye aka ekpe na-akwụ ya, na ugbu a aka ekpe ji, na o nweghị ihe gbochiri ya ịkwọ aka nri, na oge ya bụ Chike, na ya na-enyeju Ada afọ, na o nweghị ihe Ada chọrọ ya anaghị enye ya. Ugbu a Ada jikwanụ, na o kwesịrị ịdị na-enye ya bụ aka nri kwọrọ ya bụ aka ekpe. Chike wee kwuo n'obi ya na ihe a masịrị Ada ya mewe, na ihe ndị mmadụ na-eme akwụ daranụ bụ ịga ịkpara akwụ, na ọ bụrụ na akparacha akwụ, na a ga-ahapụrụ onye nwe akwụ ogbe akwụ. Ndị be anyị, aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Chetakwa, aka m bụ nwanne unu nwaanyị. Gbanịa na-esonyere m, pịara m aka na share button, tụsara m ozi a. Ọ ga-adị oge ọzọ, ụbọchị nta ka anyị chụọ na owere nchi. Ndewonu, ka ọ mesịa.